Come before ibido the journey. Bootylicious. No, I got me withstand. I got me withstand. Yeah, that is the thing. Ekwere ihe na-asụ n'oyibo, ị ga-abịa ị na-eti withstanding. Get the difference between withstanding and ịcome. Ị sụrụ oyibo. No. I got mad. Yeah, I got mad. You're welcome to be a part of discussion. And what OPP worldwide. Ijele. Tell us your own opinion, the way Olivia na Marriage kem na otu marriage You kem nọ. Ndị and kem the dị truth married nọkwa anyị na ya ga-anụkwa ntị. And the truth is, modeling, how are right now with okay, modeling, ị ga-aka that man, don't be silly. Eh? I'm Nụkwa m sure. o. Biko, nwere onye nwere objection? Enwe onye ife a na-ekwu ebe a na-adịrọ mma ya kọmalụ. But ihe a na-ekwu asị, ee, ụmụ nwaanyị laikere ọtụ karịa ụmụ nwoke, ụmụ nwaanyị niile like, eziokwu ihe ọ bụ eziokwu. Biko, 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 before ngwa ha now ha si Oluchi ekwugo etu o si ekwu. Mụnwa, I like amụ more than any nwoke nọ na this world. And adị m sure na a lot of Congos. Ka m gwa gị, ị ma na Ka m gwa sometimes oge sika white crash. Ka m Oh, gwa go gị, ahead. ị ma na sometimes some Congos, ịlacha ha, ị pụọ, ha ji vibrator mee continue. Continuous ịgba mmiri. Eziokwu. Smash, Yeah, am I okay. lying? You're saying the truth, but a witness may be before. But why ha ma ha ga-eme ya n'iru ya? Ọ n'iru gị ka a ga-eme the thing ka ị pụọ? Because of this pretend, Hannah pretend. Ima gwa this man, call hit your Ka o mee gị ka ị dị satisfied. Ọ ga na iji electric na shock onwe gị. One day electric adọgbuo gị there. I swear, ọ ga-adụ ha riri one day. What is all this? Enwere natural something ị ga-eri rijuo afọ gị, mara si iriri nri that day, gị na-ekpokpogharị na-eme good girl, good girl who good girl help. Can the vibrator press your nipples? Can a vibrator kiss you while doing that? Can a vibrator kiss you while inside you? But what of ije megidekwa, ọ bụrụ na vibrator na-eme gị nyụọ ebe a ka problem nwekwa ike ịdị, ọ bụrụ na vibrator ka ị na-eji eje akpanwu onwe gị Ọ kpanwuo dịgo de na addicted now. Ọ dị addiction ka a na-akpọzi nke a. Eh? O needed help. She So will nwaanyị need, the person will need help. A na-agwọta ya agwọta? The truth is, ịchọ ịla m, m ga-emeke sure m ga-nyụọ before it happen this door, or else you are not going anywhere. Anyị ga-anọ na this ịla dị. Achụkwa o, hey, mmasị gị nwoke bi na-aga, so for man imejigo, enyi ya zugodo ike. We will You continue weta mmanya, you offer him a drink. Second half. Ah, ah, okay, so nwoke mmekịta anyụọ one itu ọ na-asị gị ịmago ịma ịma ụmụ nwoke kacha enye excuse. How o nwere ka ọ sị gị nna how many, ime ebe a dị how too many, hot. How many Issue na minutes? issue na O wee- How many issue na ebe a issue na Wait, wait, ụmụ nwoke Waga. kacha enye excuse. How many minutes? Waga, how many minutes ka ha na-agba na football? How many minutes ka ha 90. na-agba na 90. football? Can they make 90 at once? Oh, first half, second half. Okay, so second half. Ee, for ụmụ nwoke na ebe a ka m nye gị ofu expo ọ gị fụrụ ụmụ nwaanyị na-abụ na-esigo mbọsị inweta ndị dị ka ha, ee ee, ịbanye n'elu, wepụ uche gị na everything, na-agụ, just na count 1 2 3 tụọ isi akụ ya ka ị ga na count 1 2 3 4 iburuo 50 bido n'isi ka ị na-acount ọ na distract gị ka ya hapụ ịnyụ n'oge nwanne gị na-aga anyụ. Ndị ya na na ọ na work. I can't see you. I can't see you. One, two, One, two, three, three, four, I will five, distract six. you. I'm telling you, ọ dịcha ka ọ dịgo too much. 200 ị ọkụ. Okay, from 200, Yes, owuwe ọkụ. Otherwise, ọdịwago too much. Icheta ji ihe niile Buhari ga-eme. Icheta ji ya dokeji ya. Kama ndị nwụrụ anwụ. Smash, smash. Ị ga na-anụ 66, 66, 66, 66, 66, 66. Even honestly said, even with the 66, 66, I'm just going to was quite I'm going to come away again. Because in my repeat, here. Then 66, 66, 66. Before you get it, If you ever work out, I know what you need to do. Open up a theater, open a work and go origin like 6 counts of origin. But the problem when I'm now, every time you give me a cast of origin, I saw the hand of the period. I will be a pioneer. Me no there, what you are drawn to go from Banana. You don't want to take the hand off. Over 4 a.m. You can go okay. I in under 2 seconds. I think so. This is what just go get for no reason. One day. On a threat, you get threatened. Joy on a threat. When happy threat, threat about work. When I am a threat, I thought. The threat, you are getting you. Before 3 minutes, I'm shocked. 3. National Bank and the threatened. I know I get excuse. I think, oh my God, you too sweet. You too sweet. I think, yeah, is too much. You too sweet. You too come. I think baby stress for work. You too sweet, now make her. Why the sweet like this? Now lie you. If you don't come, you don't come. Olivia. I don't care me we waga. Olivia, you're too sweet. Olivia, you're too sweet. I cannot. The girl, you are changing. You are not. I think I'm down. Waga kangwagi. Imana some gadi very embarrassed. How you go? But hagana ime. Eh? Uncle Indigo, stop. You're not doing anything again. Stop. Stop. Don't lose them. No more aqua. Aqua. That one the pain. On you go. Or see on Uncle, I can feel it. You are don't worry, to stand again. Don't worry, to stand again. If I keep the baby would have left me. If I continue like that, it would have it will stand again. I go knock you well, well. I lie. Just be rubbing my nipple to stand again. Just be rubbing my nipple. Hey, you know, I'm doing done. I rob 2 times. He will come back. He will come back. Baby, baby, kiss me. Baby, suck my nipple. Baby, suck my left nipple. Ya gwa na left nipple wụ soft point ya. Baby, suck my left my Don't ya do nwee some soft very point left one. I swear, King Charles people. Oh yeah, on the ya mụ ememe egwu. Ya mgbe ị ga-egwu. Iburu just ihe m gwa gị, ifuru ndị a na-eme abụzụ eburu ụzọ atụwa gị, eburu ụzọ atụwa gị, if I catch you. From now, Otu ọnụ, ya na-akpọ ha otu ọnụ. Ofu ọnụ. Otu ọnụ. Enwere ike mgbe ọ na-ataịpụ ya, ọ na-anyụ mgbe ọ na-ataịpụ ya. Ọ maka all the first round. Inye m a second chance na gbuo gị. Ọlụchi ji ya. Ọlụchi gbowai. Maka na first one. Mana ị ga-agbodo m ka m kacha my breath. Asọ ya na bekee, ọ bụrụ ka m kacha my breath. Let me catch my breath. Let me catch my breath. Oh, I see we say sugar. Oh, we got to get no. I got coke in the morning. I got coke in the morning. Anybody watching game? Open na your guy, no. You no plan okwu a. Ọ bụrụ na nwoke ka nọ na the other room na-eti itigbe igwe mgbe ahụ enyego gị na gị ya na-anụ ụdị ya. Ihe ga na-agụcha gị bụ ka nwa iriri ka nwa iche iji ghọta ya. That's the And all that the idiot are na o mechiri ọ dịka ha bịa nso side TV isi wọl na-ahụ ụdị ikpe ya n'ọga ya na fon ya dị anyị nwoke jiri nwayọọ na jiri nwayọọ dịka abịa The guy nọkọta ọtụgharịa sirie gị. Mgbe ọ na-eti gị onwe ozi ihe ị ga-emenwe about it. There's nothing you can do. Ọ dago bụ na ọ dago, onwe you can't do anything. Ọlụchi kere ihe ị ga-eme, kere ihe a ga-eme, kere ihe a ga-eme. What can be done? Nwoke ga na-elezi anya ebere ebere, ihe mere eme. Baby, baby, you go and be cleaning. It's like you're too wet. Mana ọkụ ya ga na-asị, ọ na-agba mmiri, ọ na-agbakwa mmiri, ọ na-agbakwa mmiri, ọ na-agba mmiri, ọ na-agba mmiri, ọ na-agba mmiri. Onye ji baby, you are too wet. It's like you're too wet. Please clean small for me. Mgbe excuse a na-enyere aka. You are not even giving me soundtrack. Wow. Some get place the blame on alcohol. I don't like drinking. When I drink, I cannot perform. When I drink, I cannot perform. You made me drink too much. Call me, call me. Open a maybe update your Instagram, update. Because I am man, oh my God, Isha. I drank too much. Too much. Baby, if you know what happened at work today, that's what made me come quick. I'm so stressed up. I think I need to rest. No one excuse out of my forget. If you see what happened, too much traffic. I wish I was Doc Chisom. I wish I was though. Because when I had one objection, I thought it was even. Madison, I want to say something. Ndị I want to say something na nna akpọ ha na-ekwu adapta. Update. Because smash bracket. Yeah, smash never. Gịnị bụ the reason behind smash? I got a fan. I was just yeah, I'm with money on the street. I have the meaning. Why the high man just now? I'm what is that they got no meaning. But at the end of the day, you check what yeah, someone here smash with the record. Smash the record, I was super. Okay, because even when smashing, will get smashed. And I'm not going to make that word smash. Even check it anymore. Maybe share it. Yeah, when you open up, we are not smashing. I want a little splash up there. But obviously, we may change that. Time. You know, okay. There was nothing like social media. Okay. Welcome to 2021. Life was more realistic. Honestly, allow me enlighten him. These children, these girls you see here, they see you like a walking brick. with the pink card. That can smash, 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 smash. I say, Oluchi, who do you want to go home with? Peter, he's tall, cute, handsome, or smash, smash, smash. Smash, smash, smash. Oh. People go, oh, you smash, smash, smash. Bridge with yeah, yeah, yeah. There. Oh, where that? YouTube. Okay, I'm from Cyprus. Okay, Cyprus. Get for remember that smashing ever. Smashing things with all the cheap. Yeah, one objection. Come on, get you. Yeah, change your position. Open now, 5G. I call you. Yeah, well, 5G so onye will objection. No, no, call me, call me. You know, every day for now. No, but if you know, you know, smash. Now, you Network in America, from other places. So, only you go excuse. Somebody say, Oluchi, bring down your cam. If everybody get play, for 1 minute too much. Hello, when the gauge, I was going to be pink card. I had an opinion. Audio, not speaking. Audio, not speaking. Okay, big guy. With respect. With respect. With nipples. She is Red Rosie said, "Smash is a smasher." Red Roses. She said, "Deny it." Deny it now. Deny it. Yeah, I'm wrong. Deny it. Ndị a na-afụ gị asa amụ kwụ ọtọ ka pool. Oh my goodness. I the innocent around here. Around here. Hey! For people that don't understand. Oh my God. We innocent around here. Ndị a na-asị call me. Ịchọ ka akpọ gị pụta ọfụma. Put a request and Olivia Kings come back. But on a more serious note, I need to remember excuse. Oh, pride now. Okay, nwoke. Pride ga-eme. All these guys na-asị, wow, your Instagram is still on the old version. Subscribe to new one. Eh? No, I'm here. Yeah, Olivia, can't you gonna go find you? Uh-huh. Go ahead. Internet. Olivia. Is it? In a. Is it? Join me, don't be shy. Audio valid. Olivia, why you mortgage and never excuse? Okay. Yeah. Yeah. Hapụ amụ m biko. Amụ m dị ka aka m abụọ anaghị together ha otu amụ m. Yes, Gideon, turn on my generator. Ọlụchi, ya nweta gị otu a ya adọsa gị. Ya nweta gị otu a ya adọsa gị. Eh? You look it, you look it. Gịnị bụ your excuse? Blame you on sugar. Ihu m dị ka ekpo, ọ wụ otu amụ m dị. Ihu m dị ka ekpo. Onwe ndị nwere amụ na-amaghị eji ya arụ ọrụ. Hapụ ihe ahụ maka Aga m eji ọnụ na-ekwu ihe m na-amaghị. From experience ka m na-ekwu. No fighting, no fighting. I beg again. No, listen when you're your hand like this. Let me see your hand. Do like this. I want to see everything. Ibola, let me see this your hand. This one. Yeah, the third time I'm asking right. Ọ dị ụtọ ha na. Aka m. No, weta ebe a, weta nke ukwu ka ahụ nke ukwu gị. Ọ dịkwa ka ndị Igbo ndị a ga-ebukwa ibu tụrụ tụrụ. Ọlụchi, ihe otu aka m abụọ ji baa na ya bụ otu a ya oji otu atọ na-aga You are right. You are right. I'm telling you the fact. Otu a ihu m dị ka abụghị na otu ihu m dị. Ihu m dị ka ekpo. And ọ dị ka inwe very fat cap. Yes, yes, o nwere fat cap. Now that one that used to look like ring. Yes. It's here. It's on his forehead like this. Iji adịa, iji adịa. Yes. And okonye ekonye ya na-edibe wet. O nwere ike ya na-apụta ụtọ ọ na-echere ọ na-adọkaracha ịma ihe dịka ụdị ụtọ a na-adọkara ihe nọ na ahụ. Ọ kwadoro akwado. Can you stop? Ọ kwadoro akwado. Weapon of mass. Big thing na-atọ ọnụ nwaanyị ọ karịa ka njide onwe m. Ọ bụrụ, I'm telling you the fact. I'm telling you the fact. Gaa jụọ ese. Aha m gaa jụọ ese. Ị ga jụọ ese, ha ga-agwa gị. Why do I have the belief na ọnwego ndị fụrụ amụ gị n'ime ebe a? Igbo land ahụ general electric, I won't be surprised. Nna m adị too erotic. Because o nwere ndị na-asọpọtụ dị amụ ka Waga enweghị enweghị ọla m pasịrị, enweghị onye m ji ụgwọ. So I have to, I'm a nchọrọ ime ihe mewepụta obi, mesaa obi. Nchọrọ oge ihe mmemme gị, mma ekenye na that boat dara asa. Ama abịa da alive. Ama eke gị na rooftop the boat, a ga-aṅụ gị ọtụ, a ga-aṅụ gị amụ, briziri na-ekughị gị na-eti mkpu. I'm in support. Rescue me. Ifuru ọnya, Ọlụchi. Nke nna agaghị achọ onye mmemme amụ, achọghị nke amị ama amụ, because agaghị m ejite nwunye ya. I know that. Ifuru ebe weak point ya dị. Okay. Wait, Igbo land, chere gwa m na cheregodu Igbo land, cheregodu. So nwaanyị budo ugbo ebe aṅụwa gị amụ, ị ga-akọ m before ibudo the journey. No, I got me withstand yeah. That is the thing. Here's the difference between withstanding and income. It's slow, you go. No, I got mad. I got mad. Thank you for that. The issue, I got mad. The issue now. I got no more. Yeah, but yeah, I I'm not coming to you as this summer. I mean, long as you can. Better, Hold on. Imana ndenwe cap the Igbo. Just one tongue round the intersection of your cap. Igango. Yes. That's my cap would be too sensitive. I will just start feeling it. So I can't withstand it. So I will not give you the chance to do it. I can't give you the chance to do it. Igbo land, you don't want too much, my bed. Before ebudo the main thing. Nke na na-ekwe ka aṅụ ga-amụ nsogbu ga-adịkwa ị ga-ebudo from the beginning. N'anya. Enwere I prefer more the way I enjoy the sex wo na-eme ka wine the wine na-react na-etreat the wine otu m ji chọọ ọ na-react ọ na-eme na affect but nke nwaanyị bịa jide m bịa mịwa m amụ aga m ejide nwunye ya, you know. But a na-etreat nwaanyị mee ya everything even self ọ na-abịa self. Mba, Oluchi, what is happening? Why are you so posh? In Omaka said that we are kidding. Why you're Omaka again? Now I'm going to describe all that. Even talking about it. Olivia. Olivia, at the sound of Nuku cap, only somehow. You not been quiet for a while. You not been quiet. Yeah. Yes, since then I've been thinking about only etu igetinye that amonimo to iwepuya ogeme. Iwepuya. Iji at that point, iji me I want to meditate over it. Nanya. The issue, the first time. Just be true. Forget these people no here. Talk to me. Ọlụchi. Ka ihe ịchọ ka m gwa gị Man eziokwu. to man. Ee, ka Talk ihe to ịchọ me. Oh. ka Ọ ihe ịchọ eziokwu ka si m gwa gị. itinye okpu amụ gị, ọ na-eburu ụtọ ngwongwo na ngwongwo apụta, like itinyekwa ya ọzọ, ya bụbu ya. Kọpụta. Ihe m na-agwa gị bụ life life. And that kind of nnukwu cap, eh, iji ya mịa ihu the otu, like ọ ga-adị very filling. Ọ ga-ekwe ka a lot of mmiri na-apụta from, yeah, that Before cap. gị banye, ibu ụzọ were ya megharịtụ that around that side, were ya rụgharịcha that corner, all those corner ire ya aha, were dị ụdịrị amụ aha were kụgharịcha that place ebe a. Were ya ghọtara n'okwu. Duzie dị ya elu sef, were ya duzie the ka ihe a na-akpọ. Mgbe ime jet wa honey. Neki, Adị free. nnukwu amụ. Adị free, adị free. Nnukwu amụ n'imi gị na Onye a bụ nnukwu amụ n'imi ya, nwa ga-legodo imi ya, legodo akpọrọ aka ya. Onye a bụ ya tụrụ tụrụ, onye a wụ odogwu n'amụ. Nonsense, kpọpụ. Ihe unu na-eme onye a n'abalị a. And ịma this Legodo imi ya. this sweat Ama onye a ga pant na-ara ahụ ma na-akọ ọmụ. Ọlụchi, Ọlụchi, lee ihu this guy, ọ ga na-ara ahụ ma ya na-akọ ọmụ. This sweat pant oyi. No. The first time m na-eme, enwe ihe a na-asị m na-enye saraka ọsụsọ. Then So iwu nyecha ndị ha because na aka. The first time. The first time nye ha rasụrụ aka ahụ ọsụsọ. The second one, a ga na-ayọzi m pụta, a ga na-ayọzi m, nna, ozuole, ozuole. Oh, Nna, ozuole, ozuole. Oh, I see. Nsị mba, ozubeghị na anyụbeghị m, na m ga na-asị anyụbe m, anyụbe m. Ga na-asị m pụta na pụta.